enu wabalele Obasanjo ndị Igbo niile ụwa bụ olili nwagbu onye meliki ọna enu wabalele agbala ka agbala udogwu ezemogo n'isiri ike ọgaranya Ochendo keneli moga ndoga ogan enu wabalele onye adọsọnụ wana ezi okwu na zuburu onye enu wabalele ezi okwu na zuburu nega enu wabalele ọbịa oyiye ị na-atụ mba o oyiye ị na-atụ mba mmadụ esiri nkọ ọda ọgaranya amaka ọmụ ụwa n'enyi ike n'enyi obi oyi n'ọzọ ụbọrọ mmadụ esiri nkọ gwanịma onye na-esi chukwu nkọ n'ọbịala arụ alụsị ihe baibai yo Jizọs achịbago Jizọs na-achị He's our Savior. We would not want to go. Say you would ready go. You would do what you would have been. Ogalanya maka. Obiama joka. Tuenya mulonya nego. Madesi miengo. Oyiye chukwu nyalaba. Oyiye chukwu nyalaba. Kaba. Ejebe goma Abuja o. Na nko bole. Oyi. Hey. Oyi na tumba. Oyi bukene di obi. Ejebe goma Abuja. Na nko bole. Tuoya batozuwara. Madesi niango. Oyiye chukwu nyele ndị ọba n'ide mmiri. Tuoya batozuwara. Madesi niango. Oyi na tumba. Ọkwa gị nyeli m 100,000 isisi n'egwu a. Ya na-edi obi n'ọzọ ụbụrụ. Oyi. Kedu maka obi sko nwabulu mma onye ọzọ kwuru ekwusigo ejebe ego ma Abuja na nke ọkpọle oyi na-atụ mba n'ọzọ ụbụrụ alụsị mbuye ebulu gị n'isi n'anyị n'ọkpa oyi ụtọ yi na obodo onye ji n'aka kenele m taa bụ mọka iwe onye ji ego onye sugbe
Selio Billy no Soboro. Billy Malego Yamama. Selio Amala Selio. Amala Sekense. Billy no Soboro. Wenya Besi Sisi. Selio Inatumba. Amala Selio. Amala Selio. Wenya Inatumba. Udoku Amala Selio. Amala Selio. Amala Selio. Parajam mama. Obasolobodo. Obasolobodo. Weyi bole bolona. Oda. Ibane kuno sopolu. Ibane kuno sopolu. Ibane kuno nyese. Ogalanya. Ayo ojide gbole. Ibane kuno sopolu. Ibane kuno sopolu. Ibane kuno nyese. Mili na zolora. Mili zozo. Ibane kuno sopolu. Ibane kuno. Mili zozo kochi akaligo. Utu dike bulo debu one no wa mili. Ibane kuno. Mili na zo. Ibane kuno. Mili malego yimu. Ibane kuno nyese. Mili na zo. Mili malo suna wozo. Ibane kuno sopolu. Ibane kuno sopolu. Ibane kuno nyese. Mili one kenegi o. Mili one kenegi. Mili one kenegi. Made sinyengo. Oya na sinyengo. Wane na sinyengo. Oya na sinyengo. Na kalaro. Kenelo music ndi bonina. Odiko nabago. Obodo mota nwa sirika. Sina dika basade. Obodo mota kalo yeriyo. Sina dika nebonde. Weyi ronde nao. Magade ya no benofia. Oyemo. Amade ya mode. Suchuku. Nani ikuku amadi bono zuburo. Hey! Ikuku amadi zuburo dogu. Acholo mo kanfu ziko. Ogungogo ni boline. Aha. Yolo kobi mabulume o ogalanya. Obodo mota nwasilika. Asina deka basiade. Obodo mota kalo yeriyo. Asina deka nebonde. Weyi ronde weyo na. Magade ya no be mafia. Amade ya mode. Obia. Ice. Iyo yeko no soboro. Hey. Oyi mutabo moka chifu o. Yesi boyi muni gade onyoma. Kenelo mu chifu John Tuze. Ikuku ọma no soboro onyoma. Izuchukwu onye ọbagedi bi nọ. Hey! Obodo mụta ndị siri ike. Asina dịka basiade. Obodo mụta kala oyeriyo. Asina dịka ndị bonde. Weyi ronne weyo nna. Ọganiya n'obe n'ọfịa. Oyemo. Amade ya mole. Ndị nwe obodo ndị nwe. Ajalika ịmale ndị nwe obodo. Ikuku ọma na ọsọ buru. Ajalika ịmale ndị nwe obodo. Ikuku keneli modogwe sọmọgọ. Ajalika ịmale ndị nwe obodo. Odogwe na ọsọ buru. Ajalika ịmale ndị nwe obodo. Eno binugu na ọsọ buru. Ajalika ịmale ndị nwe obodo. Ekemele ịkwanekwe mmanwụ. Ajalika ịmale ndị nwe obodo. Nwatakata obi bego. Anyị niile ebe nọ nọ. Obodo ikwenugo na ndị ji ego mgbe. Abalị nne nwanne. Odo weli ekaba. Ọ bụrụ na Chukwu echere obodo. N'efu ka ndị nche na-eje. Onye bụrụ ụdị ụzọ. Ọgbagwa nwe ya n'ọsọ. Chidera nwaanyị mama. Chidera n'odego. Ọba. Ihe eme n'ọgaranya. Ikuku ọma ndị Igbo n'ịgadị. Achọrọ m ka m fụ obu ngwongwo ndị Igbo na Brazil nwokọma.
tueni ogungwengwo Ogungwengwo. ogwo ọgaranya Ogungwengwo. ọsọ Ogungwengwo. ngwongwo ije ụwa na-amị ka agwa Onye dị isi ụwa, ụwa kwere okede. Ego ụwa na-abịa abịa. tueni ogungwengwo oyimo Ogungwengwo. ikuku ọma kedu na ogungwengwo Ogungwengwo. Ogungwengwo. ije Ogungwengwo. obi n'ugwu a na-asụ ụbụrụ ọgaranya Ogungwengwo. onye nwere ego na-eme ihe sọrọ ya ọgaranya Ogungwengwo. ụwa ka anyị ga-agwa Onye bụ isi ụwa, ụwa kwere okede. Ego ụwa na-abịa abịa. obi n'ugwu na ọsụ ụbụrụ kedu na ebubeli chukwu ụzọ na ọsụ ụbụrụ nwoke ice yes chukwu gozie ya akala ka m n'ụwa Nagozi ya kalakamo, Chukwu gozi ya kalakamo, Olise gozi ya kalakamo. chukwu gozie ya akala ka m n'ụwa Nagozi ya kalakamo, Chukwu gozi ya kalakamo, Olise gozi ya kalakamo. nna tụtụ ndị mmadụ ekwuga ajọ okwu n'ime ndụ m nna gozie akala aka m kọnukwulu njọ wekwuwe mma nna maka na igozi akala aka m ọnụkwulu njọ ekwe mma maka na Akalaka n'osi na chi, olisa na igozi akala aka m ka n'anya fụ ụwa afọ n'anya onye bụ chi ibe ya olisa na igozi akala aka m ọnụkwulu njọ ekwe mma maka na akala aka m n'osi na chi, unu amaligo natalichi nwadibịa na-agwọrị ya agwọ gwe nwa dibịa ịgwọkọta ọgwụ nwadibịa ya agwọ anwụ anwụ oyimo ịmakwali na ọ bụ jizọs na-achị awọdụ. chukwu kelaka igbo n'ụwa o ga-enye ihe mmiri ọ ga-ala n'ụwa oyimo arọ nwata eje maka na eme nnu mana Ugo mbuzu wachaka, ọtụtụ ụmụ nwanyị lụrụ di ọtụtụ ụmụ nwanyị lụrụ di mụta nwa ịgba na-egwu n'ugwu arọ nwanteje ọtụtụ ụmụ nwanyị lụrụ di mụta nwa ebe ọtụtụ ụmụ nwanyị bụ ibe edibe mgbara iri ma va tụrụ atụ ma va mụtara amụta ịgba arọ nwateje anyị na-ayọ chukwu ka o gozie onye nu gozie onye ala n'elu ụwa ebulugo m ịgba ije ka njeke na-esi oyi m ovu na-emete m mma Chief Emeka Gastina ihe ọma na-ekporo mmiri.
obungwengwo ọga obungwengwo na ọtụ buru site na South Africa na ngadi ọgala ewere nwata kata obi ego Ayo lime konana, owere golugo amale na wande, ono wede kaba. seliyo ịgbana egwolo ndị Seleka, oyimo ịgbana kolo de seleka, iyo iyo kolo de seleka, seliyo ịgbana kolo de seleka, seliyo ịgbana kolo de seleka, oyimo ịgbana kolo de seleka. ifugo Chinedumu osi n'aka laka arọ gwakwa ndị kọla seliga Matine ya nono, onye dala ụbịa ma oligwu amosu ekwensu akụta gefe. Neni High Chief Elochu Ice Elo Kobio Ogwobi nwa Pulume Obisko na China Gburugburu n'ọzọ bụrụ ọgụ imeli mụ n'ọdị gbogbo ịmali na onye akpọrọ omelọra ọ na-emeta obodo Obodo mma, ọba ọgbọbi nwa Pulume onye zara ya ọgbọbi nwa Pulume onye zere ya de, elo igbu obi ọgaranya onye zere ya de, oyibo elo ka obi ọgaranya onye zere ya de, udogwu eze mọgọma ọgaranya onye zere ya de. nwanne m anyị bịala ọzọ obodo anyị bịala ọzọ obodo ọlụbanye n'olu uche achọba ndị nwanụ Ụmụ Igbo bụ ndị nwe ọlụ. ụchọlụ ka ịmalịba na-alụ Ịchọrọ ka ịmalite a na-alụ. onye lara ụlọ ebula egwu ya eti ego onye nteje na ana m agwa nwata mete mma na beva si na ọ dị ka va na-adị Hapụrụ gị. nwata mete mma na beva si na ọ dị ka va na-adị Obisko zizieli m kosimozi a chifu kosimo odi m egwu oyi m aisi ọ bụrụ na ịkwasịa nne gị na nna gị mgbagezie ntị ka mgbalị gava ọsọ na-abọbụ ihe avụlụ n'anya etọra amaka anyị na-agbala obodo echine ntị eme n'oru dị goligoli gwa m ntị alụsị mbụ ya abịago Aisi. ihe bụ n'aka ọ na-ele ekpiri ọ bụrụ na ịkwasịa nne gị na nna gị ego gị ga-abụ osimiri ata ata maka na ndị niile kwula ajọ okwu maka gị ndị kpala ajọ nkata maka gị ebubere Chukwu ụzọ n'aka gị ebisi iwe na ana ịma na onye na-eme ọgọ onye na-emela ọgọ amarọzi ịmara ihe onye ọ bụ ga-eme ọrali ya ga-enye Chukwu n'aka maka na ọ bụrụ mmadụ na-akwụ ụgwọ ọgọ nwanne onye na-eme ọgọ bụ chikele ụwa ụwa na-amị ka agwọ Onye ji isi ụwa, uwe kwere okenye. Ebe ụwa na-abịa. ebubeli Chukwu ụzọ ọka nwa Ebubere Chukwu ụzọ aka mma. kosome na ọzọ Ebubere Chukwu ụzọ aka mma. kosome na ọzọ obodo Ebubere Chukwu ụzọ aka mma. onyinye Chukwu nyere ọzọ obodo Ebubere Chukwu ụzọ aka mma. oyibo n'ịgaba Ebubere Chukwu ụzọ aka mma. onye bụrụ chi ya ụzọ Ọgbagba agwụ ya na-asa. Chidera nwa mama Chidera na-adego. ego dị na buutu ego dị na buutu nwoke m ebe dị bụ laki odogwu onye m ego dị na buutu ọzọ bụrụ ka isi eje onye nwere ga na-emere mkpọtụ ndị nwe obodo ndị m Agale ka ịmara ndị nwe obodo. onye ego dị na buutu Agale ka ịmara ndị nwe obodo. ebe dị bụ laki ọbịa Agale ka ịmara ndị nwe obodo. ego dọ na buutu Agale ka ịmara ndị nwe obodo.
na-ebulu ọnụ ego dị na buutu alụsị mbunye mbunye ebulu gị n'isi dị n'anya n'ọba ego n'ọzọ bụrụ ijele n'ọzọ bụrụ ijele ọbịa ijele do ijele n'ọzọ bụrụ nwoke m wo onye kpatago mmadụ ego ka iche ijele ọzọ bụrụ ekwusigo onye nwere ego egwego ego ijele adịrị akwa akwa na-abịa ije ebubeli chukwu ụzọ gị okwulọra bịakene ka jụọ gị iwe wene gị ikezie na fụlụ akwụlụ ejidere m aka ikezie na ịbụ onye ọzọ bụrụ gị ekwentị okwulọra erisi bata ebe a ị na-ene m anya n'isi eyiri gị ọta njele n'anya mana gekwentị ọ bụrụ ka onye ranede ebube agwụ onye na-edu onye ebube dike na-eche dike aha geti na nwere iwe nge ma ngwa gị ekele ọlụ eke ọgbanje na-agba n'otu n'otu eji na maka iri ego oyibo kwesị gị meve bụlụ mma iru na abụ gee ntị n'ọkwana igbo gbogbo aisi ka miliọnụ guzovu ndị ka ọ na-adịbebe mana tata ego oyibo na-akpaghalịzi maka na ibulu chi guzo ịgbagbo onwe gị n'ọsọ chidere nwaoyi m ọma Ogochukwu nwa m dị egwu ọ pụta obi ya ike nka na na-abụla ị na-ene m anya na mkpụrụ anya emanya na ndị na-enye m ego dị ka esugo itego osi na mmiri a na-akọrọ nsị ọgwa nje nwe nteja dị ogwe onye chọrọ igbo a na-agbarọla igbo ọsọ agụọtụ egwu n'ọzọ award amala bi ihe yiri m ụka amala yiri m mụ ije n'ụwa bụ okwu onye na-aganya tinye iche n'ala UBA
bụ na afịa zụrụ azụ mmadụ bụ na afịa zụrụ azụ eziokwu n'Imo steeti anyị bịara ibe gị na nzọzụ buru egwu onye rikarịa n'ọzọ obodo eze onye rikarịa n'ọzọ obodo ịgba onye rikarịa n'ọzọ obodo ekwusigo udogbuo ibugo chi na-edu gị osi n'akala aka onye dara ụbịamulikwu amosu gwanime meli nwoke ji kụ ụlọ asịrị bayarịba ezi angelosi ugojele mba na ọbatago chifu jo tuze ikuku ọma n'ọzọ ụbụrụ ịma na na-eri akụ na-abịa oche ndo ihe me n'oyi mụ ụzọ eyeligo n'Igbo n'ọzọ ụbụrụ ụzọ eyeli oyime ụzọ eyeli n'ọzọ ụbụrụ arụbala eze ama arụbala eze ama ụzọ eyeli n'ọzọ ụbụrụ arụbala eze ama onwere onye gbalị isi ga-echi eze n'obodo ịma na nwa ọgaranya n'ọzọ eze oyime na nwa ogbenye n'ọzọkwa eze ọzọ ọgaranya arụbala eze ama n'ọzọ ụbụrụ odogwu ọganiga ọgaranya otekwa onye nteje sentino ena odogwu ọganiga ọgaranya ụzọ eyeli n'ọzọ ụbụrụ arụrụ anyị bịa n'ọzọ ụbụrụ ụzọ eyeli odogwu ụzọ eyeli n'ọzọ ụbụrụ obi akunie mmiri mmalago Chief Emeka nwanne ụzọ ọma na ọga bụ mmanwụ ọda mmiri mmalago mmiri mmalago na n'ọbao isi ọba mmanwụ mmiri mmalago ọda nwachi na-emerire eziokwu bụ ndụ ihe mere nwachi na-emeri eziokwu n'ọzọ bụrụ ekwusigo ọga oche ndụ n'ọzọ bụrụ ihe mere ndị mere ọgọ n'egwu a maka na ọgọ ga-adịrị ndị mere ọgọ nwanne m ọ ga-amaka oyim ọ ga-amaka onye mere ọgọ na ya ekele eziokwu na ị ga-adị ihe adị dị ka echi ojije egbune gị ma egbune gị ụkwụ akpọrọ gị ma ncha eziokwu mgbagezie ntị wenyekwu aja okwu maka gị ogbugbu ọnwụ ya wenye gbaja aka maka gị ọgbagbu ọnwụ ya wenye sụọ ji imi maka gị osugbu ọnwụ ya maka gịnị maka na Chukwu so ga-eje onye maka na Chukwu so ga-ana eziokwu n'ọzọ obodo ekene ihe nọ n'ọgaranya arụbala eze ama egwu egwu n'ibụta marụ amalịmụka ya eme weti egwu onye nteje akwatu egwu oyibo gbogbo akwatu egwu ịmala ibe ị ga-emeli mụ ịbịa anyị ekwe n'aka anọ mụ na onye bụrụ tata ka afụ ya echi tueni akwatu egwu ọnwụ gburu igwe ndebe olisa
na-ebi egwu a o nwere akịka anyị ga-akọlụ unu ọha na eze ndị Igbo ebe onye nọ ya nọsi ike mana nye bụ akịka anyị ga-akọlụ unu onye chedo ntị ọtọkwa ntị na ana nwata vọgụ egbole egbo si na ọgụ a na-atọka ije ofe obi ka anyị ji aga udo na ọganiru ka anyị na-ayọ Olisa Chukwu kele ụwa ogologo ndụ ka anyị na-ayọ maka na ịgba mụ n'ụtụtụ ntieli ga-egwu ịgba mụ n'ehihie ntieli ga-egwu ọ bụ na eluo n'abalị ndị mmiri bata n'ọgbọ ose na-abọ ejeje gbaba n'ama ọbala tụle nwa dibịa ọnya mosu akete alụsị n'ibi na mmiri anyị ga-eje ka ije na anya ga-ana onye bụrụ chi ya ụzọ Ogochukwu nwa ọnwụ dị egwu ọpụta ọbịa bịa yiri mụ ka nna ọpụta obi ya